Ndị be anyị ndewonu. Nke a bụ Amalinze Igbo Educational Media Network. Na mmemme nke a anyị na-eweta ihe gbasara ịwa ji. Ụfọdụ na-akpọ ya ịwa ji, ụfọdụ na-akpọ ya Obiora, ụfọdụ na-akpọkwa ya Ikeji, ụfọdụ na-akpọkwa ya mmemme iri ji ọhụrụ. Ya bụ na ha dum bụ otu ihe. Ọ bụ mmemme a na-eme n'ala Igbo, mana mmemme nke a na-ewetara unu bụ mmemme nke emere na mba obodo oyibo maka ndị Igbo nọ n'obodo oyibo. Onye na-eme mmemme nke a bụ Odogwu Obosi, bụ dibịa ahụike Uyamadu. Ọ kpọrọ ọha na gala si ha biko ha soro ya ka abịa kelee Chineke maka ihe akụkọ ubi ewepụtara n'ala Igbo. Ọ chụbala enyi zọgbuo agụ. Yes, sir. Ndewo. Ana m ekele Amalinze. Okay, biko ọ bụ gịnị ka a na-eme taa? Well, Odogwu Obosi bụ onye ide mmiri na sị ka ya waa ji taa. Ya nke a bụ nke mbụ ji a na-awa in diaspora ana onye spearhead ya. So na ife ya bụ Odogwu Obosi na-eme ọ karị akarị. O wee bụkwa na nwa afọ ide mmiri. Ọ bụkwa one of the board members anyị nwere ide mmiri United of Atlanta. So na ndị anyị ji eje mba. So ji ya ọwa bụ ụzọ ka ọ meghere ndị Igbo ka ma na ife asọpozi na-eme. A jụkwara anyị obere ajụjụ ọnụ gbasara mmemme ịwa ji. Ọ bụ gịnị ka ịwa ji gosiri n'ala Igbo? N'omenala Igbo. Ịwa ji bụ ọ eji ekele Chineke maka ife niile o mere, maka nri akọ, ya ji akọ, maka ji bụ the number one crop n'ala Igbo, if not na Nigeria. So na ji a ọ bụla na mmadụ akọ ji kọba jikọsịa, oge elu a ga-egbu ya, ọ bụla egbuo ya ọ dị bountiful, a ga-ekene Chineke ana iji wee kene ya ọ ya bụ ịwa ji a na-egbu kene ya maka ife o nyere anyị nya ji o nyere anyị ji anyị wee mee ọfụma a wee bụ na anya bụ ji ka anyị eri idokwa wee ruo arọ. So na erughe arọ a nke fọzinụ akọkwa nke a wee chekwa arọ ọzọ. So n'oitu a gọọmenti na ndị be anyị si eme. So kwa arọ a na-awa ji. Ndị be anyị unu anụgoro ihe okwu. Amalinze.